ndị nwere ọmana ịgaghị daalụ ma ndị soro anyị ụbọchị nke taa. Isi ọmụmụ anyị n'ụbọchị nke taa bụ ọrụ ugbo. Isiokwu anyị bụrụ ndị iche dị n'etiti ọrụ ugbo akụ erie na ọrụ ugbo azụmahịa. N'oge mgbe a kọwara ihe bụ ọrụ ugbo akụ erie na ọrụ ugbo azụmahịa, nke a ji gwa gị na ọrụ ugbo akụ erie bụ ọrụ ugbo ndị ahụ bidoro ugbo oge gboo. Abịa n'ọrụ ugbo akụ erie, ọ bụ ọrụ ugbo nke a na-eji obere ala na ihe ndị ọzọ emekọba. Bịakwa n'ọrụ ugbo azụmahịa, nke bụ ọrụ ugbo bụ nke ọgbara ọhụrụ, bụ ọrụ ugbo nke a na-akọ buru ibu n'oge gasị. Mana ụbọchị nke taa anyị ga-eleba anya njirimara na ndịiche dị n'etiti ọrụ ugbo azụmahịa na ọrụ ugbo akụ erie. Nke mbụ bụ na obere ala ka a na-akọ eji arụ ya, ya bụ ọrụ ugbo akụ erie. Abịa n'ọrụ ugbo azụmahịa, nnukwu ala na-adị mma n'ụdị ọrụ a. Abịa n'ọrụ ugbo azụmahịa, ọ dịghị mkpa na ihe uji obere ala wee kọọ nwa, n'ihi na ihe ị ga-emepụta n'ubi ebu ibu, n'ihi ya o kwesịrị ka ị nwee nnukwu ala. Mana abịa n'ọrụ ugbo akụ erie, ala ọbụla pekara ala nwere ike izuru ka iji wee kọọ ya. Ọzọ bụ ọ bụkarị maka ihe oriri. Ọrụ ugbo azụmahịa bụ oriri ka a na-ere ya n'ahịa. Ihe a na-akọpụta ndị ọrụ ugbo akụ erie bụ dịka aha ya si dị, akọ erie. Ya na-akọpụta bụ akọ ya were erie n'ọnụ. Mana ọrụ ugbo azụmahịa bụ nke ahụ a na-eregasị n'ahịa were na-atụtegasị ya mba ofesi. Ndị iche ọzọ bụ abịa n'ọrụ ugbo akụ erie, obere ego nwere ike ibido ụdị ọrụ a. Nwere ike iwere obere ego ma ọ bụ pekere ego were bido ọrụ a. Mana abịa n'ọrụ ugbo azụmahịa, ọ bụ nnukwu ego ka eji amalite ya. Ego eji amalite ọrụ ugbo azụmahịa bụ obere ego, nke butere na kwesịrị ka ị nwee ego ma nwee usoro e ga-eji ere ya bụ ọrụ ugbo. Abịa n'ọrụ ugbo akụ erie, onye agụghị akwụkwọ nwere ike ịrụ ụdị ọrụ a. Ọrụ ugbo akụ erie bụ ihe dị na ya agbasara agbasa, n'ihi ya o kwesịrị nwere ike ndị agụghị akwụkwọ na ndị nwere akwụkwọ nwere ike ịkọkọ ya. Mana abịa n'ọrụ ugbo azụmahịa, ọ na-abụkarị ndị ọkachamara na-elebanye anya n'ụdị ọrụ a. Abịa n'ọrụ ugbo azụmahịa, mgbe o nwere ndị ọbụla ụdị akwụkwọ a ka a na-akọ n'ubi ma ọ bụ ụdị nri a a na-emepụta. N'ihi na o buru ibu ya chọọ ka o mebie ma ihe ọbụla mee ya, ihe ga na-elebanye anya nke bụ na o kwesịrị ka ime onye ọkachamara ga-elebanye ahụ ihe niile anya ma eme ka o mee ọfụma. Ọzọ bụ na abịa n'ọrụ ugbo akụ erie, akụrụngwa mgbe ochie ka eji arụkarị ụdị ọrụ a. Akụrụngwa dịka ọgwụ, mma na ihe ndị ọzọ. Mana abịa n'ọrụ ugbo azụmahịa, akụrụngwa ọgbara ọhụrụ ka eji eme ya. Akụrụngwa ndị a gụnyere kemikal ma fatịlaịza ma ọ ihe ndị ọzọ dịka traktọ na ihe ndị ọzọ. Ndị iche ọzọ bụ na ihe a na-arụpụta anaghị ebu ibu. Nke a bụ ọrụ ugbo akụ erie. Dịka anyị si mara, ọ bụ ọrụ ugbo akụ erie, n'ihi ya tinyekwuru na ọ na-akọ egwu ibu, o nwere ike ịkọpụta ihe buru ibu ị ga-ere n'ahịa. Ngwuru ji ya n'ahịa, ihe mbụ iji akọ ya maka ihe oriri. Mana abịa n'ọrụ ugbo azụmahịa, ihe a na-arụpụta na-ebu ibu nke ukwuu. Abịa n'ọrụ ugbo azụmahịa, ala buru ibu, ọkachasị mara ka esi eme ya. Tinyekwuru na akụrụngwa a na-eji eme ya bụ akụrụngwa ọgbara ọhụrụ. N'ụbọchị nke taa, anyị lebere anya maka ndị iche na akụrụngwa eji ike na ọrụ ugbo akụ erie na ọrụ ugbo azụmahịa. Ọrụ ugbo a na-abụ ihe dị mkpa, n'ihi na ọ kwesịrị ka onye ọbụla ahụhụ n'aka ụwa nọ mara ọrụ ugbo nke zuru ya ime. Ụfọdụ nwere ike isi na-arụ ọrụ were na-arụ ọrụ, nke mere na onye ọbụla na-arụ ọrụ chọrọ ịkọ ọrụ ugbo nwere ike itinye aka n'ọrụ ugbo akụ erie. Ọ ga-eji anya otu anya ya na-etinyekwuru ego ọ na-enweta n'ọrụ. Ma onye ọbụla nwere ego arụzuru oke chọrọ ịkọ ọrụ ma ọ banye n'ime ọrụ ugbo nke ọma kwesịrị ilebanye anya n'ọrụ ugbo azụmahịa, bidogodu na ntakịrị were na-agbagwo wee ruo n'ogo n'oge ọ chọrọ ime. Ndewo.